ọ bụrụ na adịrọ submissive onwekwa ebe unu ji azụ eje ọkwa etu a ka anyị ga-esi na-agbada we are going down maka anyị na-achụkọ ihe ndị ọcha nke ndị ọcha bụ ebe ezigbo ya anya ya amụrụ ya. Ọ bụrụ mgbe nwaanyị na-agba ọtọ obere nwa sef yie akwabere ya n'ukwu nke bụ mama eyiri kwuo obere nwa bupụtesịgharịa nke nwa bụ mama ibupụte. Kedu ihe bụ mkpa gị? Ị chọrọ ịnachi ya azụ to teenager? Ị chọrọ ịbụ 20 years ka ị chọrọ ịbụ 19 years? Ihe dị n'ụwa bụ a na-elute ndị olulu a na-efe ndị ofufe. Ịgafekwara na stage nke ịgafe na ya you can go back there again. Manụsị ya na-ebu nne niile ụna di ihe arapụ ife ndị a niile n'ihi nke a ka nwoke na nwaanyị ga-eji rapụ ezinụlọ fa bụ abịa together ka abakọ isi ọnụ kpaa. Mmadụ eji ada asụ ụsọ ọ bụrụ na na-eje ebe acha na ọyị nwoke you are a failure before you even started. Ọ da asụ ụsọ ihe mere ya bụ na ọka mmadụ na-abụ wee nwee meaning in this life ka amụta ndị ga-enefa nke echi na ebe ị na-amụ kịta na etu aka isi ya azụ ya. Congo abụrụ abe nna gị, Congo abụrụ be nna gị, Naijiria bụ be nna gị, ana Igbo na-emekwanụ ka ndị bụ unu. Ndị bụ nne a ga-ewetakwuru gị rịpọtụ maka ego nwa nwaanyị na-enye gị ihe ege ntị balụ nwa gị nwaanyị mba. Etu a ka anyị si wee na-azụ tọsịfa ya ka obere nwa ga-eji buru iPhone 13 n'aka taa mama ya ajụghị ya ịmụ ihe ọ na-eme ọ gbasara gị ka ọ dịdụ ndụ. Etu a ka ya esi bukọrọ ya buru nakwuo ofu nwoke jee ebe a were tọ nkọ na ụgwọ nkọm bụ nwoke echi nwoke anwụọ o wee maa ego zogozo ụmụ nwoke ibe m a ga-esi iki justice n'isi anyị ụmụ ihe ndị a megoro anyị n'ụwa ma gị bụ nwoke gee ntị nọ gị ka m wepụtalụ nkwa enu na ana ga n'onu m taa m na-eme ya bụ vidiyo maka gị maka nna kpọpụ nkwa Chukwu okike abịa ama ekekele ụwa enwere m ụmụ nwoke nyefee n'aka gị nwoke ọbụla ga-ekunie ife abụrụ kwe na-eme fasting agbaghalụ ife abụrụ ife aja eme penance onye ọbụla bụ nwoke ya ekunie wee je tọsa ụkwụ nwaanyị nwoke ibi adebere aya tọsa nke ya. Onye ọbụla na-emebi nke mmadụ a ga-emebi nke ya. Ndị ichie bịa ṅụrụ mmanya ana m akpọ na ana Asaba ṅụrụ mmanya n'ụbọchị taa na-ekwu okwu a iko iji malụ mmadụ ka a ga-eji ya malụ ihe nwoke ibe ji dị ebube ka iji atọsa aya atọsa nke gị iji ebe nwoke ibe uje mebie ya nke gị ya atọ na mmebi o mebiri be mmadụ nke ya ma adị n'ata na mma. Ana Asaba gozie ka ha rabụ ndị na-eche ezigbo echiche na-echepụrụ nwoke ibe ha ka o esidiri nwoke ibe ha mma ndị ya da anọchiri mmadụ ibe ha ụzọ ọ ndị adọrọ utu ewe aka pichi ọhụ inyefe pụọ n'ụzọ esiri ya aga pụọ n'ụzọ ka ndị azọ ga-eti mba nwoke banya nara gị ike n'ọkụ ọghara na-agba. Chukwu okike abịa ma gozie ụmụ gị ị ga-apọnichi ka ha rabụ ndị chọrọ ịpọnichi nwoke ibe ha na ihe na-egbu anyị abụrụ ọsọ physical ma emotional death ọhịa anyị na-anwụ everyday a na-ama posta ndị funeral parlor ewere anyị na-agbazu afịa. Ama m ụmụ nwoke Nnewi n'one bụ ndị aka ji ego aka ji akụ na Congo Kinshasa akọ akụkọ n'isi ha taa ha dịzi ndụ ụfọdụ anwụọna ụfọdụ ka e nyere ọsọ ndị ka a na plan ka esi egbu ha egbu ka ha wee dị free wee kwere isi kụrụ ọhịa ka ha rabụ ndị na plan ihe a ka ha gbuo nwa afọ Igbo na ya bụ mba before ha plan bịa ọnwụ ya egbu ha ncha. Onye plan ọ na isi nwa Igbo nọ na Kinshasa ga-ada ka ya wee mezuo ihe niile bụ ajọ echiche ọ chere ka o wee take over ihe niile nwoke tara afịa ana Kinshasa ga-eri isi ya ọ madịrị ha na mma chụba ha chụrịa ha ọkpa. Onye chee mma were mma kwụọ onye ụgwọ onye chee njọ were njọ chọọ kwụọ onye ụgwọ. Nwoke tara afụ je ịchụ ego ọ chụtara ka nwoke ibia chọrọ ka ọ bọsasịara anyị ya nke ya mkpasa akpa aghasa ya dị n'ụzọ ya aka nkọchasị ga-adị n'ụzọ ya ọ debe emebie ya ọ ya darịa afọ tụrụ ụra agụụ ya egbu ọ ya anataghị ya ọ ya agba aka ya bata ha ncha niile ha ya agbacha aka nata. Ọmụbụ n'owu Igbo na-ekwu ya n'ụbọchị taa a sị m o mebiri nke mmadụ na nke ya adị nata na mma enu nụrụ onu m ana nụrụ onu m n'ụbọchị taa isi nweze ada atọ na mba ụmụazị ba jere ịchụ ego na Congo ego a ha ji ịchụ ha ya achụta ya ana Congo ya eruru ha nni ana Congo Kinshasa ya achagbu ha n'ọkụ nke ihe ji ya ajụgbu ha n'oyi ha jiri ego ka ha ji ịchụ na etu a na-ekwu ya ka na-ekwu ya n'isi ụmụ Igbo niile gbaa gburugburu ebe anyị ji ịchụ ego
anyị chụọ na anyị achụta, anyị ama agba aka nata, anyị ebunata anyị n'ozu, anyị ga-eji ndụ anyị wee bata. Ọ ga-adịrị anyị na mma, ma nwoke ma nwaanyị. Nwaanyị ọbụla gasịrị ezinụlọ ya, ya sịra na mmadụ gasara ya, maka onye gbakọ utie ọ ga-alahụ n'ala. Gị bụ nwoke, nwunye gị ya ọgụ mgbaghalụ, o mejọ ọgụ ịgbaghalụ. Na dibịa ụlọ dị anya mpe, o nwere ife ya afụ eme anya ka ọ na-efere ya, ma onye nọkọtakwa ya emekwa ụnyara ka amalụ, maka ọ na-abụ mmadụ kwuru emegharịghị ahụ nnụnụ ebe ya n'isi chena ọbụ osisi. Agwọ emezi ife o ji bụrụ agwọ, ụmụazị ewere ya ke nkụ, o nwere ife iji bụrụ nwoke. Gị nwa bụ nwoke kpụrụ onwe nwoke maka na ihe atụrụ ogologo nọ na ngada. O nwee na-aba na-ekwu okwu ihe na-emetụta ezinụlọ, ịbịa ebe a ịgbara na-ekwugheri rapụ na emesịa n'ogoro elu nwoke nga olulu ibie. Na inwe nsogbu kịta abụọ na ihe enwe echi, ịgbaba ebe ọnwa nke nwunye si ya abịa ikwughie ọnụ one day. Onye na-aka afọ na-ada ama onye jelụ n'ụma. A na-ekwu okwu ihe dị n'ezinụlọ, ọ bịabeelụ one day nke ya abịalụghị abụrọ nke bịala onye a, maka na ịfụgo ka o si bịala onye a, ịmago ka o si sọlvụ ya, nke ga ya dị ka nke onye a, maka na ị na-anya n'aka gị ịfụ na akara aka anyị ji bịa ụwa dị iche iche. Akara aka mụ na gị ji bịa ụwa dị iche iche. Nsogbu ị nwere abụrụ nsogbu m ga-enwe. Ụbọchị ọ ga-agbanyelụ nke gị na ụdị gị kọpụ, o nwere kọpụ eji amanyere onye ọbụla. Iko ahụ iji amalụ mmadụ ka eji ya amalụ gị. Ije na nke nwoke ibe gị ije gburu uyo, one day ụzọ ya gburakwa uyo n'ihu ka anyị mara ihe ya eme. Chukwu abịa ama gozie ụmụ taa, ọmụnwa bụ n'owu Igbo, ọ gwụrụ ife nji. Onye na-arụ arụ ana rapụ arụrụ ana, onye na-eme mma mesie ike. Igwe niile jekọ n'ụzụ. Ya sị m gịnị? Igwe niile jekọ n'ụzụ n'owu Igbo.